Koji, Naganiru, you could get one look at that. Where can you say? Eze-Ana ugochitubelu. Woke up on oraifite. Igade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana ugochitubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu. Onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu. Onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu temple ọ ga-adị. Maka na eziokwu ọnwa chacha ndị ụka erigo anyị fọdụta mba gị ndị oche eri anyị fọdụta mba gị fọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka agakwa. Good day, viewers all over the world, lovers of Ezeoku TV. I welcome you all in today's section of question and answer. We have in our midst an ordinary evangelist. Sir, you're highly welcome. Well done. And please, I would like you to introduce yourself to our viewers to know you more. Yes, viewers all over the world, my name is Ogbuefi, Eze-Ana, ugochitubelu, oraifite. I'm onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you so much, sir. Thank you for making yourself available for today's question and answer. Before we proceed, is there anything else you'd like to say to our viewers? Viewers all over the world. And then I know name it share button. Tell people about Ezeoku TV. Tell everyone about our administration. But what's that share button? Kine menka kachukwu okike pụrụ ime ihe niile gozie gị. N'ụtụtụ a ejego ori m na temple jee chụọ aja gụọ ụfọdụ isi ndị niile na-esonyere anyị aja anyị na-achụ ọnwa ọbụla. Yes. Nke ọnwa Jenụwarị na-aga n'iru. So ndị niile so na aja ga-enweta ihe nchịkọta ya onyonyo na WhatsApp ha ụbọchị ikpeazụ nke ọnwa. Then ịnwekwara ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ihe ị ga-eme bụ ọ bụrụ na iweta obere ego, nchọnchọ ego iji wee na-akwado iji gosi na ịkwadoro maka aja a na-achụ nke anyị riri Igbo. Iwetaziere anyị ụzọ ekpere ịtọ, ebumnobi ịtọ anyị ga-ejichebe n'ihu ọcha na-achụ aja na-aga ụfọdụ ekwubi okwu n'isi gị. Yes, I can tell you na esigo na aja bụ ọtụtụ ndị mmadụ na-enwe massive testimonies. Mana ya anaghị show ihu ọrụ maọbụ testimonies na social media maka na ọ bụrụ ihe anyị maka ebe. Mana I can tell you na aja bụ aja a na-achụ over the years and enwere ndị na-esonyere anyị na aja arụ ọbụla. As we speak, ụmụgwọ ndị bụ ukwu throughout 2024. Yes, ike dị na aja a na-achụ n'Igbo ya ka m chọrọ ịgwa gị. Ịchọ isonye na aja maọbụ na ịchọ ka agbara gị afa miri emi, send a message na WhatsApp 0813 82 43871. I repeat
0813 82 43 871. More, he sent the other message in my private personal WhatsApp only. 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. In any only in the Yoku TV. You like Uncle Yenota, it's on any also. Then my YouTube channel, Ogbuefi Eze-Ana, ugochitubelu oraifite. You got watch here. Watch it, because I go over 1,000 lectures here. Uncle Yenota, I could go so on. I will one day I watch the Yoku TV. When Nollywood movie over there watching a channel, I actually watch also. Then great movies. Great Yoku great movies. Now YouTube watch more we then ugochitubelu movie production na YouTube watch kwase. Abo no Igbo movie. Jena Yoku TV Nollywood movies na YouTube watch kwase. Ka na watch ya na share ya na agwa ndị mmadụ maka administration anyị. Ka ị na-eme nke a ka Chukwu oke pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu. Ya gazie. Thank you so much, sir. Thank you. Let's proceed with today's question and answer. Number one question is, vibrant youths are going mad on a daily basis because of this Yahoo Plus. Do you think there is anything that needs to be done traditionally to reduce or put an end to all that? Okay, yeah, a lot of people are witnessing what is happening. The truth of the matter, use of nowadays are too quick to mass wealth. Nke bụ eziokwu na-achọ ka nkọwalụ ndị mmadụ n'ọdịnala Igbo ihe anyị nwere ike imewu bụ ihe kpatara anyị ji wee create this platform ka ọ bụrụ ebe mgbazi olu to our youth. Nke bụ eziokwu bụ na ọdịnala Igbo na from at ndị mmadụ itinye aka na ajọ ọgwụ. Ajọ ọgwụ abụrụ ọdịnala Igbo. I will keep saying it and I will keep saying it. Ihe na-ebute ajọ ọgwụ bụ oke ọchịchọ. Yes, ke ihe na-ebute ajọ ọgwụ bụ oke ọchịchọ. Maka na ọtụtụ ndị mmadụ chọrọ ka ha jump process. The real process in life bụ identify everything with their strength and weakness. Mana ebe ewu ihe wụ ya passion. Ihe ị chọrọ ka ị lụọ na ebe ị chọrọ ka ị nọrọ. Then long for it. Work hard towards it. Ka ị wee nwee ike achieve it. Everything is achievable. Mana ọ dị n'aka. Mbọ ị agba. Ịgba mbọ otu kwesịrị ịgba mmụọ kwudoro gị. Ka ị wee ruo ebe chi gị n'okike ụwa chọrọ n'ebe ị ga-elu na ndụ a. Mana esikwana ka ị gaa karịa ihe okike na mmụọ niile gị na ha so kwadoro n'ebe ị ga-anọ na ndụ a. Mgbe ọ bụla itinye n'ụdị a, anyị na-akpọ ya na mmadụ ba na fast lane. So ọ nwere ọtụtụ ndị youth na-anọ na bute sị ka ha baa fast lane. Ihe ndị a na-ekwu ọcha bute. Ha chọrọ ịba na n'ụzọ ka ọ wee bụrụ na ha na-agba Benz ma ọ bụ ụdị ọzọ dị iche iche wee tinye aka n'ajọ ihe. Nke itinye aka n'ajọ ọgwụ a so n'ofu n'ime ha. Itinye aka n'ajọ ọgwụ ka nkọwara ihe merenụ. Ihe ịmara ihe abụọ ọ sayensị ka ọ bụ. Mgbe ahụ a na-etinye aka n'ajọ ọgwụ. That ọgwụ ahụ nwere capability to hypnotize. Ka o wee confuse onye ọzọ. Ịghọtara ya? Ka o wee na-ajọ natural process. Enwere so many things etinyere na ya na-bring negative vibrations. Mere ka o nwee ike nwee such ngabasị ịga na hypnotize. And etu o si hypnotize ndị ọzọ ka ọ ga-esi wee mekwa gị nwa. Yes, ka ọ ga-esi wee hypnotize kwa gị nwa. So kere ihe m na-ekwu maka ya. Ihe m na-ekwu maka ya bụ na itinye aka na ajọ ọgwụ ka ije gbuo oke ite. Ụfọdụ emegide so na na-enwe Yahoo Plus. Ihe niile ihe ọ pụtara ọ na-eme Yahoo chikwa nke ọzọ na ya. Now, ọ dị very dangerous. I can tell you, ihe ọbụla nwere ability hypnotize somebody. Ka onye agha na-ehizi ifuru, ka onye agha na-ịmazi onwe ya. Then, nwere ability it cause more harm to you. Yes. Sometimes onye na-agwọrọ ụdata ajọ ọgwụ na-akọnetị gị because mgbe ọgwụ na-agwọ ụdata ajọ ọgwụ gị nwa na onwe gị agwọ ọrịa dị connected to the vibration of that port negative. Now, ọ bụrụ na that port dị negative
whatever that is coming, negative vibration that come from that pot flows back to you, the originator. Because knowing how we are warrior without your consent. So what goes around comes around. So obviously in a matter na ọkparakwa ahụ si ngwere bịara ọrụ mana ọdịnala Igbo o nwere ihe anyị nwere ike ịgwawu ndị mmadụ na-abụrụ ịgwa gị na ọdịnala Igbo dị iche na ịgwa ajọ ọgwụ. Ịgwa ọdịnala Igbo wụ Igbo spirituality mana ịgwa ajọ ọgwụ wụ a concept of shortcut. Ọnọdụ ka mmadụ ga-atụ ịgwa ajọ ọgwụ nọ ka mgbe mmadụ na-eje ụka site n'eje ụka banye otu nzuzo ebe ọ na-achọ ka ọ attain some certain level of spiritual powers. Then o mezi onwe ọ dịzie vulnerable to every attack maka na the zone ọ na-achọ ka o swim ma ka o belong to is unknown to his spiritual vibration and level. So my advice can well. Yes, advice m with our youth bụ na agbakọ mbọ ego nri na Chukwu na-eme mmadụ eze. Now mana ị ga-agbakọ mbọ gbaa mbọ ka Chi nye gị ihe gị na akara ụwa gị kwuru. Ịsịkwara ka itinye aka na bute maka ndụ gị. Daalụ. Thank you so much, sir. Daalụ. The second question is, can someone do on behalf of someone to find out what the person's spiritual problem is and also help in doing the spiritual work of that person without the person's consent? Yes, all the very possible without the person's consent. Yes, very, very possible. I remember vividly that I was baptized. I wasn't there. I'm unconscious of that particular when I was a toddler, a baby, a kid. Now, Mawambo, maybe a month old child, my parents took me to a reverend father to baptize me. I'm unconscious. Now, I cannot tell you exactly what happened or how the face of the reverend father looked like. It means that I don't know what happened to me then. Yes. So, only what the little I know that I knew that when I grew up, I was shown a picture of when I was baptized. You know, again. So, etuanwa isi kwenye dika onuka na your parents can actually do some spiritual work on your behalf. And actually they did it because then after that particular act, they gave me them Paul, meaning little. Now, and they grew me within that concept of being a Christian. So when I check not the possible matter out of the person's conviction, now forget. Then whatever details of then use his or her own volition and the conviction to try to intercede on your case or on that person's case. So you have the ministry. Yes, buy the Janamuma. We the ministry, one was I not about brother. Yes. It's not was zero, but I had a family no quiz you. I see Nakagi, zero, he had a family more, he never one leg working get your brother, no Legos. Another dear. We had a point of contact. So using point of contact, actually can use all the simplest terms. Using point of contact, you can actually make some inquiries into third party life and then be able to intercede on but a man will pray on behalf of another person. Somebody can actually intercede in spiritual benefit of someone. So I know who they have not the possible. Thank you. Thank you so much, sir. Yeah. Sir, the third question is, who is your Shonyo? And how do you know it's time for you to feed them as a first timer in Ordinary? Thank you. Shonyo one mother, Shonyo one mother. Uchigi. Now, he gets you a time he feed your Shonyo one. Depending on the spiritual openness. Now, I won't even activate your inner being. You're not taking a carry.
nke bụ eziokwu bụ na chi gị ga-abịagwa gị na ọ bụrụ na irugo to some starting level na olugo oge ị ga-enye ya nri like mụnwa mmadụ elidere ịgwa m yes ọ during my personal interaction with my chi ka chi m gwara m oge m meji wee na-enye nri na-eme to date ma ọ bụkwa na gị nwere onwe adịgo spiritual active enwere ike ịgwa site na nlọ enwere ike ịgwa ya site na hearing voice nwere ike enwe ya si intuition so enwere so many way o dependere etu mmụọ si ya communicate onye ọbụla etu o si ya communicate a dị iche na etu o si ya communicate to b o nwere ndị na-enweta their own vision by through dreams nwee ndị na-anụ voice nwee ndị na-enwe the feelings or intuition agwa ha. So once you are connected with their spiritual vibrations, you will always be notified. Then the mmadụ yes wee matachi onye ụwa ya. Enwere so many they can see we no nwere ndị nwere the ability inwe personal interaction with their personal guide. Onwe ndị na-afụchi onye ụwa ha personally, their guide na-akọrọ akọ. Ịghọta mgbe anyị na-agụ akwụkwọ ndị ụka a na-akọrọ anyị gbasara St. Catherine Emmerich. O nwere the ability to see her guidance angel ha na-akpa nkata one on one. Na-ege ntị. So o nwere ndị nwere spiritual ability, some mystics. So but ihe na-achịkọwara ebe a bụ na ọ bụrụ na ị dị spiritually active, nke bụ eziokwu na chi gị ga na-abịa na-agwa okwu. That's your spiritual forces. Ya na-abịa agwa okwu intuitively. And that gwara gị na ha na-agwa okwu using different method. Ọ bụrụ etu esi eme onye approach ka esi eme onye approach. O nwere ndị nwere intuition, nwee ndị nwekwa nano voice. So whichever way, nke dị mkpa bụ na nke ọ bụla iji wee recognize ya chi gị na ọ ga-adịrị gị. Thank you so much, sir. The fourth question is feeding your shionyowa a must? And why do you have to feed them? Also, what are the benefits of feeding them? Okay, nke mbụ one thing you know. Who is your Shionyowa? Shionyowa is your spiritual backbone, your spiritual force. Yes, your spiritual force. Or how about Shionyowa? Or about Ezumezu. Ezumezu uzi afa chikotaro both your chicken, both your youth, both your spiritual associate, both your abu, honey as a whole gabble. Ezumezu. Now, the importance of it is because they are the backbone, your backbone. And the feeding them is like fortifying, giving back for your forces. Example, I want you well bodyguard. My guy again. Now, in a salary, in a better of ma, or be not a hammer. Hagara, Dike, let defending with you. As in any duty, therefore, of one more of it. So, more would in a better your forces, ma, Hagar more active. On your code in them back, they got there to watch it. Maka na ihe na-esi na nke onye akarịa. Ọ bụrụ na ị na-ejikwa ya forces, believe in me, ha ga na-ewetara gị more goodies. Example, ọ bụrụ na ị nwere nkịta iji awụ ọfịa, nkịta ọ na-eme egwu anụ bata, inye a good portion of that meat ahụ after ka isichara ya. Nke bụ eziokwu na nkịta ga-agbado mbọ na-ewetakwu more meat maka na ọ ma na each meat ọnwụ na o nwere percentage. So what am I saying? Ọ bụrụ na ị bido today recognize your children, your spiritual forces, feed ha. He get water in return for abundance. I'm telling you. Because for them, whatever that comes in, what percentage. One thing about even percentage na more na 200 na aka gị na ihe amecha adịghị ihe na ị ga-ebe return. The true concept of Malachi 3:10. Gị weta ihe wee nyekwa wee tụrụ Chukwu mma wee kene ka e wee nwee abundant food n'ụlọ nsọ Chukwu maka ndị na-ejere Chukwu ozi. Ọgwụ anya batara na ọwụrụ nta mgbe anyị na-eje ụka Rom ha na-eme ihe a na-akpọ harvest and bazaar. Harvest and bazaar bụ mgbe a tụrụ onwe ya na-agba ime agwụ. Ime agwụ abụ mgbe gburugburu asị na dibịa na-eme agwụ. You've the word before na dibịa na-eme agwụ. Ihe o mean bụ na mgbe ochie n'oge nke ndị nna nna anyị ha mgbe anwa dibịa ụfọdụ adịghị anakarị ego much. Ihe ọ ga-asị gị ewu ọ bụrụ na ihe ga-ebịa weta nka ka e wee rụọ ọrụ ọ chaji agha obere ego
ọ chaji agha obere ego, mana mgbe ị ga-abịazi wee bịa kpee gratitude, bịa kelee mmụọ dibịa ha ji wee rụrụ gị ọrụ, bụ mgbe dibịa ji eme agwụ. Yes, mgbe aha dibịa ji eme agwụ, aha sị na dibịa na-eme agwụ. Mgbe ọ na-eme agwụ, ifude ma ndị ya akpụta eburu, ma ndị ya eweta ego, ma ndị ya eweta ihe dị iche iche. Ihe ahụ mgbe ha ji abịa ekere agwụ ya inyere ha aka wee gwọọ ha ọya, ma ọ lụrụ ha nke ma ọ lụrụ ha nke ọzọ. Mana kịta azụ ọbọzọ ibe niile na-eme agwụ n'ụzọ na ụfọdụ ndị mmadụ na-amonetize n'ụdị ego. Nke ọzọkwu, ụfọdụ ndị mmadụ kịta n'ụzọ na anyị nwere ike ụbọchị ihe ị ga-eme agwụ, ụfọdụ ndị agwụ mere ihe mgbe anyị not even sure. So therefore, mgbe ụfọdụ ị na-achajizi ha ego, itinye ego ha ga-eji wee sị thank you n'ime, so that maka na ịmago na ọ dịrị ya mma o chefuo. Yes, ọ dịrị ya mma o chefuo. O nwere ike ọ bụrụ onye na-esonye gị na tempụl, ịrụgharị ya ọrụ, chụba aja n'isi ya, ọmụta nwa, ọ mụtachara na nwa ahụ, ụbọchị ihe eme agwụ, o nwere ike mgbe ya abịa na ofu iro na ya akwụkwọ na ụgwọ ọrụ ya na ịrụ ọrụ ya, ị na-ege ntị. Onwe ndị nwere mindset na ọkwụ anaghị ụgwọ ọrụ, nwere ozi cost to return back, ya akwụkwọ na ụgwọ ọrụ. So ọnya mere, mana mgbe gboo ahụ adịghị akwụ ụgwọ ọrụ, ọ na-agba oge eji eme agwụ abịa go show gratitude. So ihe na-achịkọwa bụ na ọ dị very important na mmadụ ga na-eme na-erotachi ya, maka na ilerotachi ekene nwaanyị na-agwa akịdị ka adị agwụta ọzọ. Ọ bụrụ na ikene chi gị na nke o mere eme, ọ na-amotivate ya ime ọzọ. Oge nwere onwe bụ mmadụ chekigoro icheke ego nwere onwe gị, na ọ bụrụ na imere mmadụ ihe, mmadụ bịa kelee ekele, ike ya adịghị ime ọzọ. Ịma na o mere appreciate nke ime. Echefukwala ife Jizọs na Baịbụl, a sị na o nwere mgbasa, ọ gwọrọ mmadụ 10, emetụ ofu onye n'ime wee n'anya wee fụ na ọdụ gị mma, wee tighara wee bịa kelee ya. O wee na-ajụ, ọ bụ na ọ bụrụ mmadụ 10 ka ya gwọrọ, ka ebe ide naanị ndị ọzọ nọ? Ịghọtara? Ị na-ege ntị? To show you na no matter how perfect mmadụ dị, na mmụọ na-atụ anya ya basically thank you. Okay, life after death. What is your take on that? Do you believe in it? And what is Ordinary Igbo stance on that? Yeah, life after death. Ordinary Igbo kwenyere na ndụ adịghị enwe njedebe, na ọ dị mgbanwe ka a na-agbanwe ndụ. Ordinary Igbo kwenyere gịnị bụ ndụrụ ga ndụ bụ onye a mụtara ọmụta ibie. Now life after death, Ordinary Igbo kwenyere na ọ bụrụ na mmadụ nwụọ, na mmadụ adịghị anwụpị anya. Ordinary Igbo kwenyere na ọ bụrụ na mmadụ nwụọ, na mmadụ na-arụ ụwa ọzọ, na ọ bụrụ na onye ahụ adịbụrụ perfect, na ọ bụrụ na onye ahụ adịbụrụ perfect wee tozuo oke ịnọ n'otu ndị bụ chi, so na ndị otu ndị ichie. Because highest perfection every human spirit ga-enweta bụ isonye n'otu ndị ichie bụ ọdịnala Igbo. Otu ọdịnala Igbo si akọwa ya, ọ bụrụ ndị ụka ọbịa, ha sị na highest perfection mmadụ ga-enweta bụ na onye ahụ ọ bụ sent, ọ banye n'otu ndị sent, a canonize onye ahụ as sent. Ị mara na onye ahụ emego gịnị? Abụrụgo sent. Ịghọtara ya? So ọ ihe ndị Igbo ndị ụka benye kwelikwena na mmadụ bụ gana sent, ma na ọ dịgo highest perfect o nwere ike ịdị. Then n'ọdịnala Igbo, anyị kwenye na mmadụ ruo ana n'otu banye n'otu ndị ichie, ịma na onye ahụ the highest perfection. So ọ bụrụ na mmadụ bịara ụwa, ọ bụrụ na o nwere ebe o ritu obere mperi, then ịma na onye dị etu ahụ ga-eme gịnị? Ga-alọkwa ụwa ọzọ. Ọlọkwa ụwa ọzọ, then enyekwa ya opportunity chiri onye ahụ abịagido wee ruzie mgbe ọ ga-adị very perfect. Ọ dịzie perfect, ọ banye n'otu ndị ichie. Mana ọ bụzie na onye ahụ adịrọ perfect, ịma na onye ahụ ga-efesi ihe a na-akpọ ọnwụ nke ugboro na-abụ, the annihilation, total annihilation, ma ọ bụ expurging the person's name from the book of life. Ị ga-anụ ekwu na Baịbụl, ọkwa eziokwu. Ihe ọ pụtara bụ na onye ahụ nwụọ n'ọnwụ nke ugboro na-abụ, ọnwụ ebighị ebi. Nice. Ihe ọ pụtara bụ na the person is no longer existing. Na-emego onye ahụ expurged from the book of life. So kedu ihe na-akọwa na ya? Ọdịnala Igbo kwenyere na highest perfection, ụgwọ ọrụ dịrị onye biri ezigbo ndụ bụ isonye n'otu ndị ichie. Ifu ha na onye abụọ ndị ichie, ịma na onye adịgo perfect, o sogo na ndị wụ decision making body, ọ bụrụgo ndị dị nsọ. Onye batara ya na-agba nọkọta si n'ala obi ndị ichie. That is ebe the sense of the ancestors gị ga-anọ wee na-akpa nkata maka ọdịmma ezinụlọ na ndụrụga ndụ na-abịa n'ihu. So on the highest perfection of onye ọdịnala bụ belong to otu ndị ichie na ana mmụọ. Maka na belong to otu ndị ichie, isoga na
decision making body now for that creation. In agency. Manobruzie at the last point of time allocated to you. Yes, here go my teaching about reincarnation. Every human spirit will time allocated to you entire existence. Madam only gave you in one single earth life, the entire existence. Understand? Example, now allocate 1,000 years out of my mouth. He will give you 2, 3, 4, 5 times before he exhausts all that 1,000 years, or even 10 times. Or depending how many years he may be at each one. But at the end of total 1,000 years, as example, you remain unworthy. Now you hope that we face total annihilation. I have the Bible. I get what part of now one can donate. I won't Google that. We hope that you die and no more. You no longer exist. So you hope that when I get exposed in the book of life. Oh, yeah, but I don't look as in there. We create a name with hell. But I'm not done. You put on them with hell. Come on, not done. You will no longer exist as human spirits. That is the highest punishment again. Makana, Ewopugogi, no Tundibuchi, Ewopugogi, no Tundibu. The man you are no longer existing. So all demoting God by so doing, here Basadagi as a human spirit has been erased. So all you are done. So I when now mother beginning of man, you will be given another opportunity till you exhaust all the opportunities given to you. Now you face the entire and the total damnation, everlasting damnation. Everlasting damnation won't give you beyond the opportunity again to reincarnate again as human spirits. Yes. Thank you. Thank you so much, sir, for that awesome answer. The sixth question is: in a family of 3 boys, is it a taboo for the last child to marry before the first son? N'ezinụlọ amụrụ ụmụ nwoke 3, ọ bụ alụ na nwa nke ọdụdụ buru diọkpara ụzọ nụọ nwaanyị? Maka abịa n'ọdịnala Igbo ma ọ bụ n'ezinụlọ ụfọdụ, ọ na-abịa ịjụọ nwa nke ọdụdụ ịma na o tozuru etozu kpata ego ruo ụmụ unu ruo ife eji nwoke eme, kedu ife batakwanụ na echebabụghị ụkwụ na enubụghị nwaanyị? Ọ sị na ndị tọrọ ya na diọkpara nne ya anụsigbo n'ọnya kpatara n'ọnya ka ọ na-eche. So kedu ife ị nwere ike ikwu gbasara ọnọdụ dị na n'ọdịnala Igbo? Ọ bụrụ tabu. A sị na mmadụ nwere ike ibu diọkpara nne ya ụzọ wee lụ nwaanyị, mana ihe ị ga-eme cost demand na ị ga-akwụ ya brọda kedu mgbe ọ na-akwado ịlụ nwaanyị. O wee na-asị gị nwanne m na ya adịbọkwanụ redi, kedu ihe orizim? O wee sị gị na financially na ya dị down, na ya ma enwe ike ifeed family ya, ma ọ na ya need business ya need support ka ya wee nwee ike ịlụ nwaanyị. I wee sị ya brọda n'ihi enye support, either na-enye support from business ya ka ọ wee kwụrụ, ma ọ na ị ga-enyere ya aka so mee ihe dị n'ịlụ nwaanyị a na-eme ya eme. So cost demand na ị ga-agwụ ya egwu ya. Ọ bụrụzie na ọsị na adịzi ihe abụrụ maka ego, na adịzi ihe bụ na ya achụtabụrụ nwaanyị, oke ị ya agwa ya keep searching. Na ọ bụkwa na ọ dị ọdị dị ịnụ na ya no longer get younger na ị chọrọ ịnụ, o nwere mgbe ọ ya asị gị anụ na ọ ya asị ya eche ịnụ gị nụọ, ma ọ bụ ndị nwa decide sie to hesilọ, mana ị ga-agwa ya agwa. Ị ga-agwa ya brọda na m chọrọ ịnụ nwaanyị. O wee sị na ihe bụ problem ya bụ na ego eji agbankwụ nwaanyị na enwewuri ya, mana ya nwere ego eji eme ego nwaanyị. Si oke brọda mma sọpọtụ gị nụọ nwaanyị, a na-eme ya. Ọ sịkwara na ihe bara na biznes ya nke a nwere gosi oke ngwa na-ekwuo ihe nwụba sọpọtụ na ya biznes gị ma gị kaba arụ ka ị nụọ nwaanyị. Ọ kasị mmadụ ọ sịrị gị na ya pụrụ ụdị mmadụ ya anụ na nke ya anụ na mụbere ya ọ na-achọ asị odogwu then is permitted ịlụ nwaanyị. Thank you. Etu a ka ọ dịkwu na nwata nwaanyị na a na-ekwu ọga a na-ekwu ibi ya mgbe gboo onwe mgbe a na-asị na ada anụbara mana aka nteyo n'ụwa kịta ada emezi ada akọzi akụkọ ada anụbara. Ọ bụrụ na famili asị gị na ada anụbara dị afọ na onye ọzọ ndị obere ahịa anọ hapụ famili ya nwa aghọtabere ihe a na-ekwu, jee the next family ha ya ekwe. Nwere ihe dịka na ada ya anụrịrị, ị na-ege ntị. Ọ famili nwere ike ịbịa ha nwekwa ike rekọmendị ya gị na ada ka dị mọcha ọrụ nke a
he left for you either to decide ya mana ọnwụ nkwa ma onye ọbụla nwere ike ibu ụzọ n'idi ma onye nwere ike ibu ụzọ n'ụwa. Daalụ. Okay, sir. Mana n'ọnọdụ dị ona, ị nwere ike ibu ụzọ gwa diọkpala bifo ịkwadowe ka ọ bụ ịkwadosi ya bịa gwa diọkpala? Ọ bụrụ na ịchọghị ịnụ nwaanyị, ịchọrọ ịnụ nwaanyị na-esi ya, igwe bụ ọda na-echekwa ịnụ nwaanyị. O wee na-asị gị oke ngwa oke na-enye nwaanyị anụ na-esi ya, wee sị oke ngwa ọnụ sizi ịnụ, mana ọgwa na ọsị na ya adịbụ ọchọ mgbe ya na-anụ fat na onye ya anụ na aka mụbọdụ mmanya ka bie n'afọ. Ọ na-egaba n'iru ya n'ọnwa mana ya jọs gwa ya agwa for the space sake. Okay, before any preparation. Yes. Thank you so much, sir. Yeah. The seventh question is, what does Kola stand for, and why is it used for prayers in Igbo land? Yeah, Kola bụ nnukwute ihe dị omimi Chukwu okike nyere nyere Igbo. Maka nna agwa gị, Igbo bụ mba dị nsọ Chineke ji aka họrọ onwe. And I gwakwara gị na civilization started in Africa. Ọgwazi na Igbo bụ tribe dị so special. Chukwu afụka anyị n'anya. O nwere tribe na anyị eme ihe mere Igbo ha survive. Yes, I'm proud to be an Igbo man. Ọ bụrụ na mma anụ ụwa ọzọ mma like iwe onye Igbo. Ị na-ege ntị? Yes, I'm proud iwe onye Igbo maka na Igbo bụ mba Chineke họrọ onwe. Ka esikọla anyị ya bụ akụkọ. Ndị okenye esikọla anyị ya bụ akụkọ bụ na mgbe Chineke kechara ụwa, o wee kpọọ ụmụ niile ọ mụrụ wee sị ha na ya chọrọ ka ụmụ ya jee chọpụta ha ga-enye okpuru osisi ga-edefine onye nyanwụ Chineke bụ. Ụmụ ya niile wee gagharịba nke je weta nke si ya mba, ụfọdụ je weta ụdara na Chineke bụ one and as a whole. Na Chineke nwere ụdị dị iche iche n'ime ya. Kpatara ndị ụka ya asị na enwere person ịtọ n'ime okwu Chukwu. So ụfọdụ ya weta ụdara, ụfọdụ ya weta akị gbara mbe. Ịma akị a na-ahụ ka abịa agba ya abụọ ma ọ bụ ịtọ, mana ha niile nọ n'ofu akị. Chineke ha mechie niile awa, Chineke sị ha na mba na ha enwetabara ya na ọ bụrụ onye Igbo wee je weta ọjị. Wee sị na ọjị bụ ofu mkpụrụ osisi mana ọ gbara ibe, and ha niile anwa na-emetụta onwe ha dị equal because God is equal in all ramification. Chineke na-arụ ọrụ n'ụdị enwere ofu Chukwu ụdị, mana Chineke na-arụ ọrụ n'ụdị dị iche iche. In fact, mme na gị nwa bụ representative of God's love. What they say God's image. Mana Chineke na-egosi onwe ya n'ụdị dị iche iche. O nwere ike igosi onwe ya n'ụdị tree as tree of life. So o nwere ike igosi onwe ya n'ụdị anyanwụ. Anyanwụ na-awara. Ọ na-egosi onwe ya n'ụdị mmiri ozuzo, nwere ụdị Chukwu adịrọ. Ihe niile Chukwu kere eke bụ oyiyi Chukwu dị n'ime Chukwu ka Chukwu kepụtara mmadụ fụnanya. So Chukwu dị omimi. O wee bụrụzie na Igbo wee je tụta weta ọjị wee sị ya nna anyị na ọjị a bụ ihe a ga-eji wee kọwa gị. O wee debe ọjị anyị necha ọjị wee sị ya nwa m imere nke ọma na ọjị bụ ihe gbara ibe, and ibe niile a na-emetụta onwe ha na-enwero nkewa. Ibe niile a na-emetụta onwe ha na-enwero nkewa maka ihe ya na ọjị a bụ ife resemble Chukwu. Onye abatara na a ga-eji ọjị wee na-agwa Chukwu okwu. Onye ka anyị wee jide n'aka. You be closest to God. Onye abatara ọjị abụ ndị Igbo ji tụọ n'ilu sị na ọ bụrụ na ejide ọjị n'aka ma ọkwara ndị mmụọ egebe ntị. Nkwubere okwu mana iji ya n'aka tụchaa akpịrị gị asị na ndị mmụọ egebe ntị ore. Ị na-ege ntị maka ihe ọ pụtara bụ na ọjị na mmụọ dị n'izu. So maka ijide anya n'aka sụsọ na iji n'aka ụmụ mmụọ agamago ntị mara na achọrọ ịgwa ha okwu. Onye abatara maka na onye nwa bụ the only tree fruit the closest to define onye Chukwu bụ.
so ọjị ewu nnukwute ihe n'ala Igbo. Mfadụ nwere ihe ọbụla a na-eme n'ala Igbo na-agaghị anya agwarịrị ọjị. Na mmụọ jụtara asị na a na-eme mmụọ na-eme mmụọ ofu ọjị nkịtị iji ịma na some of these things ndị mmadụ na-agbagharị from pillar to post. Ofu ọjị ofu mbụ ọjị dị enough iji wee plead for mercy. So for today ịmara ọ nwere afọ anyị agbagidoro gị ihe mmụọ chọrọ ka ị na-eme ọjị asị gị nwanne na-eme ọjị na ihe gị ime ọjị bụ ịda awapụ ọjị. Ọ bụrụ na ịghọta ihe ọjị bụ na pawa dị n'ọjị ị mara na ọsịgo ori na nwere mmụọ si na ya egbu na ya aha iwe were ọjị si ya n'obi tiwara etiwa na obi gwepịara egwepịa si ya akanyọ ọjị efuru ọjị omimi. Daalụ. Thank you so much, sir. What is so special about ụzọ gbara atọ maọbụ anọ in Igbo land, and why do we always find sacrifices there? Thank you. Ụzọ gbara ịtọ na ụzọ gbara anọ wee meeting point. Yes, or a junction. Ebe ndị a ga-ezu ọ gbara ịtọ ụzọ gbara ike nga. Yes, ma ọ bụ na ọ gbara gịnị ọ gbara anọ ọ bụrụ junction. Yes, where the four cardinal things can meet. Ọnya batara ihe kwuo na junction ọbụla ka mmagoro ga o nwere ụzọ ọbụla ebe ọbụla ifugoro dị more busy ka ebe nwere junction. Jegoro na imagine goro ya roundabout n'obodo ụlọ mana town ijegoro mana cities ebe ọbụla enwere junction ofu na ọ na-asụ ka ahịa ọ bụ eziokwu. Ebe ọbụla abụghị junction ebe a na-adị more busy karịa ebe enwere single road. So all the attracting center, connection center, ebe a ụmụ mmụọ na-ezukọ, and ebe ọbụla ụmụ mmụọ zukọrọ ebe a ụmụ mmadụ na-ezukọ. So ebe pụtara eji eyuzu ebe a bụ na a meeting point, a rallying point of ebe ụmụ mmụọ na-ezukọ. Maka ebe ọbụla ụmụ mmadụ zukọrọ o nwere mmụọ sogasị mmadụ. So ọ na ebe ọbụla wụ 4 junction ma ọ bụ 3 junction abụrụgo junction ebe ụmụ mmụọ na-ezukọ. Ebe ọ bụ na ebe ha na-ezukọ dị ka ọ ya pụtara eji ebute aja ya ebe maka na ọnọdụ ka iburu aja ihe jewe n'ebe o kwesịrị. That is putting the right round peg in the round hole. So ihe pụtara eji eje ebe a bụ na meeting point ebe ụmụ mmụọ ya akarịrị weda ma ha esi ebe a na-aga ma ọ bụ esi ebe a na-aga ha ga-ezuru that place. Anọ onye abatara na ọ bụgoro ndị security system n'ebe ọbụla bụ junction ka a na-efocus attention maka na ebe a ga-awe meeting point izu onye a from this side izu onye a from this side. So ọ na-awe meeting point etu ahụ si awe meeting point to mmadụ etu a ka o si awụkwa meeting point to ụmụ mmụọ maka na o nwere ebe ya ahụ junction ọ ya bụ ọ bụrụ na ịpụta ebe ọ bụla isi must pass it. Ọ bụrụ na example na ọ bụrụ na isi be anyị n'ụlọ Oraifite ka ịpụta ịbata abụ ụzọ ịnọ onye ọ na-agba Oraifite ma ebe a na-agba abụ ụzọ ịnọ ọ bụrụ na isi ichi na-abịa Oraifite the only way ihe esi wee bata Oraifite n'isi ichi na-abata Oraifite na ịbata abụ ụzọ ịnọ. Ọ bụrụ na isi Oraifite Nkwọ na-eme ka ije Nnewi ihe apụta ide abụ ụzọ ịnọ. Ọ bụrụ na isi awụ Oraifite na-eme ka ije Nnewi ihe apụta abụ ụzọ ịnọ. Ọ bụkwa na isi Nnewi na-achọ ka ịbata Oraifite ihe apụtakwara place. So all connection of ndịbịa and ọ na-eme ọ na-adị busy mgbe niile. Etu a ka o ji dị mma na ọ bụrụ na idebe aja na junction ọ dị likely na ụmụ mmụọ dị iche iche ga-eme ite ebe afịa mana idebe na ụzọ gbara ogologo ụzọ ọ bụrụ ha niile ya afịa because o nwere ndị wụ so n'ogologo ezi ka ha na-aga. Yes, maka idebe n'ogologo ezi ma nọsọ ndị fesi data ezi anwa ma idebe na junction ọnụ ka kịta mgba arụgoro second Niger bridge esiri ịchọrọ ije Akwa Ibom ịchọrọ ije Imo steeti ịchọrọ ije South ya pụtara ịnọ Ọnịcha Lọpiwe Owerri road wee connect. All right, sir. Viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana with the WhatsApp number showing on your screen right now. Ogbuefi, thank you so much for coming around. Thank you. We really appreciate. Thank you. Before we go, do you have any advice for our viewers? Viewers all over the world, my advice is admonition. Never give up. Never give up. Ejikwana maka ihi na ịnawata ịbatago n'ọdịnala Igbo
n'imego 1 or 2 chụọ ụfọdụ aja mana things adịbụrụ etu isi wee chie. Never give up. Aja ọbụla ị chụrụ enwere nke wụ in vain. Aja ọbụla ị chụrụ nwere ihe eji wee bukwapụrụ gị. Nwanne na-achụ aja ị na-achụ ka e wee fill the void, the vacuum which you have created over years because of your lifestyle. Either is what you created in this earth life or in your previous earth life. So chụba aja ọbụla ị chụrụ nwere uru ọ na-abara gị. Na-eme ezigbo omume, na-eweta ọṅụ, na-eme ihe ndị a, na-eme ihe akpọrọchara joyful activities, corporal work of mercy. Ị na-arụ ọrụ ndị a, ọ na-enye aka na-ebukwapụ uke na mgbochi na ihe mgbu nọ n'ụzọ gị. Daalụ ka ị na-esonyere anyị na-awọchi nkụzi anyị na-echi akwaziere ndị mmadụ, ka ị na-eme nke ka Chukwu Okike gọzie gị. Ana m agụkwazi ụfọdụ isi gị nwa bụ onye na-esonyere anyị na-emetụ aka na shiabọtị. A sị na ọmaka ya emekwana gị. Ana m agụkwa ụfọdụ isi ndị Friends of the Temple, Children of the Temple, ya na n'isi ndị sonyere anyị na-aja ọnwa Jenụwarị a. A sị m na unu ga-adị ka echi na echi adịghị agwụ agwụ. A sị m ihe unu ga-eri bịa, ihe ya eri unu ya bụ ezi. A sị m na iro na-asị na-egwu ana na ọfọ na oge enwe mgbochi. A sị m na unu ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. A sị m ọmaka meela unu. A sị m onye na-achọ unu na onye a ga-adarịrị. A sị m onye sị na unu ga-adị mma na onye a ga-adị mma, mana onye sị na unu ama adị mma na onye a ama adịnata mma tupu ụwa agwụ. A sị m na arọ 2024 a ga-abụ arọ mbuli elu wee nye unu niile n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Nke niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Inwe ajụjụ na nkụzi taa ma ọ bụrụ ịchọ ga-agbara gị afa mmiri ebi, send ya meseji na WhatsApp 08138243871. I repeat 08013824381 ma ọ bụ 08057837672. I repeat 08057837672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, asị ka ọmaka meela ụnụ. A sị na ọ ga-adịkwa echi niile n'oge awa nke eziokwu wee na-ekwuo na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụọ aja na emechaa na ọ ga-eburiri ome. Udo dịrị ọnụ. Viewers all over the world, thanks for joining us in today's program. Eze-Ana.